Naịjirịa, obodo bụ sọ mma, ejiri eriri dị iche iche wee kpaa ma gwakọta omenala mara mma dị iche iche. Njikọ ya agaghị enwe nkewapụ. Site n'ahụ aja ochie ndị Hausa ruo na ịgba ndị Yoruba. Site na egwu ọpụrụiche ndị Igbo ruo na ụda dị hịọrịị ndị Fulani. Ebe ọbụla nwere ụtọ pụrụ iche ya na njirimara ha, nke jikọtara ọnụ mee ka obodo anyị Naịjirịa maa mma. N'okpuru ọchịchị ndụ ọhụrụ nke President Tinubu, site na nkwado Minista Wike, olileanya anyị ga-abịa na mmezu. FCT Civil Service Commission, ihe dị ịrịba ama ewetara, ihe akaebe na-egosi ịdị n'otu. Oge enweghị onye ọ na-eche, olileanya ọhụrụ anyị a na-ala azụ, ebe omenala na ndịiche anyị na-agbaze dịka shuga na mmiri ozuzo, ụtọ ya na-ala n'iyi. Maka na dịka mmanwụ, anyị na-ezo n'azụ ihere nke esemokwu, iwe ya na ịdị n'otu nke ka ga-adị, nke a jọgburu onwe ya maka olileanya ọhụrụ anyị nwere. Ewoo! Naịjirịa, anyị ka nọgidere dịka eriri kesiri ngụgụ ike nke na-enweghị nkewapụ ruo ebighị ebi. Ka FCT Civil Service Commission bụrụ ihe ngosi olileanya, akara nke ịdị n'otu. Ka ọchịchị President Tinubu bụrụ ihe na-eduzi na-eduga anyị n'ọganihu. Ka ọchịchị President Tinubu bụrụ ihe na-eduzi na-eduga anyị n'ọdịnihu dị mma, ebe a na-eme ka ihe niile dị mma. Ya gọzie. Daalụkwa.